is your boy DJ S Shine Best International. Yeah. Yeah. Bye.
benye kwese de la gore ni we namrala Omobu wo benye kwese de la gore ni we namrala Uwage ya katamae Uwage ya kame kwese de la gore ni wo Omobu wo benye kwese de la gore ni we namrala Omobu wo benye achomwe de la gore ni we namrala Uwage ya katamae Uwage ya kame kwese de la gore ni wo Traditional Prime Minister Ganiru na Yokonazi Chief Dr. B. Ikesim Motors Nigeria Limited Enyo Chief Christopher Nusugochukwu Okoro Abụrụ ahụ ụgwọ ọkụkọ n'ala Igbo Ugodi ọha mma Oke mmiri na-egbu ogwe gaa n'iru na ịkwụrụ n'azụ Chief Ike Ụmụ
ọma gaa n'iru na anyị kwụgara azụ anyị lagore mewe namrana Ola buwo benye kwese de lagore mewe namrana Owa ya kama Owa ya kama kwese de lagore mewo Owa ya kama Owa ya kama kwese de lagore mewe namrana Ola buwo benye kwese de lagore mewo Ola buwo benye kwese de lagore mewo Ola jalalo ukwa jala ukwa alo Ola buwo benye kwese de lagore mewo Onigbo ada Odogun wonya dojezi na loyibu Olu no Yes Ogini so ni boji Alo Igbo no Onigbo nwere ụmụnna obodo ebe nenu ụwa na banụ Emeka nwa n'okwu Olise akwazina no Onigbo ni nama Onye majali bukolu nenugu mibe nabo no Onigbo nwelu na bodo beze nenu wanamanu Emeka bala no kwoli sakwazi Agini selo ni boji Onye majali bukolu nenugu mibe nabo no Olu Igbo Onigbo
Animo, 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 nina. Amu. Onyo majazi lalo ibo nunenugu. Animo jali kukolu nenugu nunabu zina. Emeka pala no polisa akwazina. Ezi wanyado nano ibo. Alu no. Anigbo aja odogun won ya doje si no lo ibo alu na ba won anigbo won lo mo na bo debe nenu wa na ba nu emeka bala no gol sapazi nanu agini se lo ni boji na ba nu oyna ma je ni ku kolu nenu gun mi be na bo na won alu ibo Animo ni nama Onya magali kukolu nenugu mibe nama Agini sani boji nabanu Onya magali kukolu nenugu mibe nama Mana ni bongwelo munabo debezi nenu wana Emeka bala nebo lisapasi
asị na-agbala aka na-asa anị onye jiji ga-anakọnye ji n'anị ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na ọkokwu ekwukanụ kweke igbo ejoyi kise mmiri agụnyeli chebenu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide n'elisi nụ amazi n'igbo oke mana oke adịghị ego onye na-echebenu onye akwanye buzi n'ukedugo siganụ anyị dị n'izugbo ikili anya bụta n'iwu anyị jụbanụ ụmụanyị nkili anyị bụzi ikedugo siganụ oyima ọ bụzi ka izemenụ oyima ọ bụzi ka izemenụ oyima ọ bụzi ka izemenụ oyima
balụ onye mezi na onye mezi na dọnụ ya ka ibu kabanụ n'ilọnụ ị na-ejizi ego mmadụ ọnyanụ ọgụ na mbasị ọ bụ ozi ka ise mmenụ onye jiji mmadụ na-akọnye n'ụwa ọkwọ n'oge egwu n'ụwa onye biri benye biri nwata ga-eso n'iru nne ya ọfọ ndị oge ga-ebi ụmụaka ebiri leaders of tomorrow ga-ebi ụmụaka ji nwe nchekwubene n'ụwa ndị Chukwu gọziri agọzi unu ga na-eje nje na-abata abata Oliver Igbo na-eke n'anya bụ na ọrabele jenua ụmụ Naịjirịa ndị na-achị Naịjirịa ndị na-achị Naịjirịa Chukwu enyeka anyị sayensị na teknọlọji abatago obodo anyị Olise enyeka anyị ndị malụ sayensị na teknọlọji abatago obodo anyị indọstrị adịgo anyị na-alụzi nke anyị faktịrị adịgo anyị na-alụzi nke anyị eke na-afịa ka ibite ndị be anyị na-alụ n'aka anyị n'obodo bite ndị be anyị na-alụ n'aka anyị nwere nchekwube na ife ga-adị mma ife dị ọkụ ga-adị oyi mana ọ chọrọ ndidi ife ga-adị mma enụ ndidi
kalili n'ụwa ọ na-agbara gị resibe ogologo ọnụ ntụtụ na-abụ ada akụkọ gị isi ọnụ n'ụwa ma ncha onye na-amụ ọkpọ onye na-amụ iti ọkpọ itisi akpaja itisi akpaja ekwonumo ibiri yo ibiri enu wa salambala enu wa tarakute enu wa gabasayi ajira fobi hazano wazo onye biri no ya biri wazo wazo ndidio Nigeria ibegadimma odai ibegadimma welundiri ibegadimma ndidio Nigeria no ibegadimma ayigabiyo ibesilike ibegadimma ndidio
Virginia nalo IKB Industries Nigeria Limited Aganeme Cosmetics Aganeme Baby Food Yebu Ke Hogala Yangara Shibujo Your best Chinedo Koye Odina Mwa Forget it in the Nukumau Moya Nene Madono Wakachubu Nene I can never be your best medicated soap Na perfection cream Udane Tenaro the money no wow Chief Lord Ignatius Ibe Medebe Wasu Eze him Umakukali Obosu Meni Obo no more Rabuno Kwano Ingas Group of Companies Limited I can never building materials na West Africa even no come Chief Mega even no come One of Uboka Yenu State Jiwebili Chairman Chief Executive Mandevos Group of Companies Limited Prince Haro Ejezie Reynolds in the Distillers Limited Aganeme Aromatic Schnapps Na Renovic Gin de Manu Chief Oscar Ejike no Konko Chukwuman Konyeneme Otumba Sela of Ilaro Ezinwa Patrick Nduki Bokwe ENI Bokwe Motors Limited Chief Ebuchi Riga Agwagwagu one of our Ipeke Japan Motors and Car Accessories Limited Akanelu Bana de Mano Nyano Dozi Akiano Chief Mrs. Finyere Idiga Chief Judo Keshuku Mwanu Kwaku Wano Kumbasi Judex Udenji Chief Matthias Orajaka Orajis Duru Enwe Barako Basia Chimwe Gwim Ekwa Nubana Rondizogo Max International Limited Akanelu Bana de Ma Alphonsus Fukebulem Osieka Gwabata Fosumogu Otimpo de Tilankitio Mamu Kaleleviano Charles says Budogo On one killer of Shida Shali Billion Shali Rose Royce Shali Score West Africa Limited and even Nukumawa Shivani Okonkwo Okako Joton even Nukumawa Lenko Industries Limited Tura Tura Edube Tura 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 Krina Tura Sop Kerimaka Chibazuka Labu Womi Bukwa Bisekeni Bunukuma Zef Nigeria Limited Forogu Chief Edwin Obi Chebendo Akumwata one of Newi Edison Industries Limited Aganeme Break Pardon Alliance Nenowa Wikedema Chief Albert Barry Eze One AV Espelas Group Limited Aganalo High Quality Vegetable Oil Nenowa Chivubito Kapo Go one of Ihala Udu Bunch Chairman Chief Executive Go Holdings Limited Young Millionaire Chief Leo Amato you know Wokete Ochilos for one of Ezama Leonardo Concerns Group of Companies Limited Ezimi Most State in Ibn Nukumau
Is your boy, DJ S Shine Best International. Cha-cha-cha-cha Igbo kwenu. Yeah. Cha-cha-cha-cha Igbo kwenu. Yeah. Cha-cha-cha-cha Igbo kwenu ono. Anyị ga-adị o. Ya na nnu ka beba nwere okwu
onye ọbụla na-amalụ ya ọsọ onye ọbụla na-amalụ ya ọsọ ọgbọ ọkụ na be ya o nwere onye ga-afụ ọgbọ ndị mmadụ na be ya o nwere onye ga-afụ ozi ndị obodo bịa libe o nwere onye ga-abịa ozi ndị obodo bịa ṅụba o nwere onye ga-abịa agwa dị mma onye ọbụla elikọba omume dị mma onye ọbụla ṅụkọba maka na ọ mara na ezinụlọ dị mma ezinụlọ dị mma ezinụlọ dị mma ezinụlọ malụ mma amalụ bụrụ ezi Zabadi ọkpala maka na ibe tagbulu nkịta siri ike dike gbolo ọgụ na-egbolu ya ọnwụ a na-ejide ya a na-ebu nwanne ya ụtọ ka tọba atọ ibe dị mma onwere ibe ji okwu n'oke mene n'ụwa one ndị si n'ụlọ dị mma si n'ụlọ dị mma ọbara nwanne siri ike ebe ọ bụ na ịbụrụ onye Igbo na ị ga-amalele ọbara nwanne sika apụtago m ụwa pụta a na-abịa ụwa mbịa na-abọ mbịakwa ụwa ọzọ aga m abụ onye Igbo ụmụ Igbo na-edozi obodo anyị edozi anyị bata obodo onye ọzọ anyị esolufa ozibelufa obodo solo ndị nwe obodo na-ebi n'udo Igbo na-edozi obodo edozi one ndị si n'ụlọ dị mma yo ụmụ Igbo si n'ụlọ dị mma yo amalụ mmanụ na amalụ tụba ezi yo
ofu moto ju na ya meje otu Ọnụcha ọtụtụ moto ndị ọzọ ga-ejelili otu Ọnụcha ga-abụli ibu nataba ebe ibe na-adị ka ọ na-adị adị ekwunye ekwu ọkụ ụzụ daa ibube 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 ọ dị ka ọnyụrụ anyụ ọkụ ụzụ daa ibube ọ dị ka ọnyụrụ anyụ magana ibe amụla mụ ka ibe agwalagwo n'ụwa olibalikokwe ka na-ebido egwu ebido King of High Life egwu ka na-ebido ebido ogene bụ new churches agbapụbero mmanụ ogene ka na-ebido ebido ogene ka na-ebido egwu ogene bụ new churches agbapụbero mmanụ ogene bụ new churches anyabeghị anya chacha ogene bụ new churches nke bụ egwu na-abịa egwu ike ọ dị agbasi egwu ike ma ncha ndị kọbị paka ike ga-agwụ maka na egwu ka na-ebido ebido Oliver dị koko aka na-ebido egwu ebido King of High Life egwu ka na-ebido ebido ogene Sound Super anyị bụ new churches agbapụbero mmanụ ogene ka na-ebido ebido ogene ka na-ebido egwu ogene bụ new churches agbapụbero mmanụ ogene bụ new churches anyabeghị anya chacha ogene bụ new churches nke bụ egwu na-abịa onenne isi n'ụlọ dị mma iyo ụmụ Igbo si n'ụlọ dị mma iyo amalụ mmanụ na amalụ pụbezi iyo ogene Sound Super anyị ezezugo ụwa niile anyị ejego obodo kwuru obodo egwu ọma Chukwu nyara anyị n'ụwa ka anyị aga Olise bụrụ ụwa na-eweta egwu dị mma ọ Chukwu nyere anyị egwu ọma
Iva mula mukiva wala wo. Ogene kana bide bido aye bunu chassis. Ogene kana bide bu aye bunu chassis. Ogene bunu chassis. Amba povero mano. Ogene bunu chassis. Anya be anya chacha. Ogene bunu chassis. Nkebe guna bia. Oneni sino no dema yo. Omi ho sino no dema yo. Amalo mano na malo povezi yo. Esto guita, tonda waya. Ifa mula mo kiva wala wo. Aneku na kichi Maso. Oshukwu na pula egwu dị mma. Anyị ji enye ụmụ obi aṅụle. One ndị si n'ụlọ dị mma yo. Ụmụ si n'ụlọ dị mma yo. Amalụ mmanụ na amalụ bụbezi yo. Yo. Anyị ga-anabazi n'ụlọ. Ụbọchị ọzọ ya nọ n'ikpere ya. Ụmụ Igbo ụmụnna na anyị ga-anabazi n'ụlọ. Ụbọchị ọzọ ya nọ n'ikpere ya. Onye meje ni ka iluzie solunu akuna biri inata kwala inakwaje kama yana no wono okungwali boy katienti iluzie bulua onye mebezi na niko okungwali boy katienti iluzie wolona Mwane mebe Onye mebezi na nipo Okazi amaka weji na gomo Okazi amaka weji Osili onye Nkenkenyi Ekeke na logika isagalo Aji ashakata na mulu Sadebeno Aji asadebe Asadebe na ya mulu Hobi amuze no sinimo Sadebeno Namo na Mwane bene Ojeli go wevi nende Ojeli go bitula mwane bene no Mwane mebezi no ebezina
na-ejeli ka chenti debelo onye mebezi na n'ife wadebe ọgazi amaka weji na-aga mmụọ ọgazi amaka weji na-enyi nwanne mebe n'ebe n'ebe na onye mebezi na n'ife wadebe. Is your boy, DJ S Shine Best International. Ebezina